No ụmụnna m ele otu ọ nọrọ n'onwegwerechi ha nwanne ọnụ nwa mba nnọọ awụchasịala m eye ụmụnne m ka m ghara m igbu oge ọnụ were nnọọ ntị ahụ gwum ya n'ọnụ m were m ọka gwuo na ntị n'ihi na ihe ikwu na-amaghị ibe ezi ya ọ bụ otu o mere obi dị m ụtọ mana tupu m agala okwu m biko ọ wụ ihe mere taa ọ wụ ụbọchị taa ga-emecha ghọọ ihe a na-akpọ ụnyaahụ ọ wụ ụbọchị taa mechara ghọọ ụnyaahụ yes mara ihe ị na-eme sọ mmadụ today mara agba ị na-akpaso mmadụ you are building your past otu ụbọchị ị ga-asị ihe mere ụnyaahụ olee otu your past ga-esi visit ịṅụ ngwa tụrụ ntị ọ na-alụ ụmụnne m anụ m otu nwanne anyị nwaanyị kpọm na fon si m nwaanyị mba nnọọ m za ya sị m na a mụrụ akụkọ na ogbotere ya ụmụnne na m gwa unu kelere ya Chineke bi n'eluigwe na ụmụ agbọghọbịa werekwa ya mụrụ atọ na otu ihe dị ugbu a na enwere enough reason mmadụ ga-eji dị more careful na agwa n'elu ụwa na Chineke na hụrụ ya n'anya hụrụte n'ụdị a ya agaghị ebelifu na ya mana ya bụ onye mmehie mana ya mahụ na eze ndeze ka nwere reason for her to still stay alive na ka m gbotere na unu were ekelere Chineke ma gbatara ya ose enyemaka na ihe mgbagwoju anya ya nọ n'ime ya ụmụnne m ya asị m na nwanyị mba nọ m za ya sị m ihe awụghụ my regular story na nke a nwere ụtọ na-ada na ọ dị scary a little bit scary na ọ dị mkpa na m gwakwa ha ha ebusa ya ka ụmụnne ndị ọzọ ụmụ agbọghọbịa tụmadụ ụmụ agbọghọbịa wee mụrụ agụ n'ihi na enweghị ọrịa otu onye na-arịa ya gaa n'ihu sị m na mgbe ya nọ mahadum ya na-agụ ya nwe akwụkwọ ya nwere isi akwụkwọ ya nọ mahadum na-agụ na enwere kọsmeti ya na ọ nwoke nwa okorobịa laikiri ihe putekpe iri ya eti isi na aja lekwe ya eti isi ebe ahụ lekwe mgbe ya na-abịa ebe ya bi lekwe ọbịa ya ọ garawụ na ya gwara landlord ya si biko na onye adịghị welcome n'ụlọ ya na ya gwazila ga ya na-ekwesịrị ka gateman ya na-emepere ya ụzọ na ọ chọrọ ya abịacha biko nga ka nọ kwụsị ya ịbịa n'ụlọ ya otu a ka dị isi ọmana na-achụgburu ya ebe niile na klaasị ọbịa lekchọ taa ka ọbịa n'akụkụ ya na ya ome ọsọ laikiri na ya ga-ekwere na ya ga-anwụ anwụ na ya ga-ekwere na ya nwụcheto and this young man nwere isi akwụkwọ ọ magide akwụkwọ ọma akwụkwọ to the core mana the only thing ya ejide ekweghị enyi wụ gịnị because of group of friends o nwere na ọ na-ebehave ka onye nọ na court and bịa ha na-atọ ya ụjọ ya ma ihe other cosmates na ndị ọzọ ji eme ya avoid atọ ya ụjọ ihe ahụ eme ya sị n'ụkwa ya nọ na ihe niile na ihe garịkarịka na this class na the whole of the mahadum a ụmụ agbọghọbịa na-akpụrikarị na-ele otu esi baga enweghị nwa okorobịa esi kpakọrọ na ya banyere n'anya ọ ga-awụ onye galenụ mee ya enweghị nwa okorobịa ọzọ nwere mind ịbịa gbaa ya enyi ifu nke ya like ya na-emere gị na-eshekiri ya ukwu ka ahụ because of this young man ya agba ọnụkete and ya onwe ekwana ya achọkwana ya because of gịnị ụdịrị ihe ụta ihe forces sọrọ ndịrị and not just because of that o nwere isi akwụkwọ ụmụ akwụkwọ ụmụnne m ama ya asị onye ama akwụkwọ wedụhụ na ọma akwụkwọ ihe elekọtakwana ihe o ji join ya ọ ihe na o ji eme ihe n'ome ya ama ndị grup ya na worship ya ka queen only young baby their guy man likere na ya ma ihe emisigo mgbe ụfọdụ ya bịa ote na nwaanyị mba nọ ihe ya gabigara n'aka dị isi ọma ya gwa ekolokotom na ya achọghị ya emechaa gwa ya si ya kpụrụ ya ugwu ya sọwachi na ọwachi na okpo ugwu na o meghe obi ya na ọ ga-ahụ na ya hụrụ ya n'anya ya ma ma ya chiwọchị enyi ya nwaanyị emechaa gwa ya si na ihe ya agwagwọkwa ụtọ ihe ụmụ nwaanyị niile nọ na klaasị a na-achọ na ya ledele ihe ezuzughị ya gwa ya si biko gbara ọgwụ ya ṅụọ na ya ekweghị this young man ya ekweghị ya nwaanyị mba nnọọ mza otu a ka esi emegide ya onwe ekwenụ gụtakwara na ya ma akwụkwọ ya defend ruo mgbe ha na-aga for defense ya defend their project ya onwe defend kwanụ project ya na ekwetekweghị this boy even at that n'ọzi period of that time mgbe ha apụwala ka this boy bịa metezie police case police case enwere ihe one of his friends mere ekonoka because of ọwa enyi ya ekoga ego ejikwere ha mgbe Blackberry na-ere no enyi ya nwoke jikwere snatchiri handbag a young lady the lady recognize the face ewere police ga-eme ya arrest asị na ha dị abụọ na ha dị atọ agazi ime because of n'ọwụ enyi ya nwoke ebukọtachakwa ma ya onwe ya ma anọ buru aga na police DPO nọ there afro ntutu taa na ya ga-agwa ha na
ya wụhụ anyhow DPO okwu ahụ eshi ike. Nwaanyị mba nọ nza na ya nọ on a Thursday morning abịakwa aka na gate ya wụrụ ndị polisi abụọ. Gate man abịa gwa landlord na ndị na gate na ha police officers ya jụọ nsonye ka ha chọga na ha chọga ya nwa ya gwa esi ya bịa kpoo ya ka ya pụtaga meet ha na gate ebe ọ ya ka ha chọrọ bịa na ọ wote gate man bịa kọrọ ya aka si na enwe ndị chọga ya si ndị ole nwere asọ ndị police officers. Ozugbo ọsọ police officers ya bash sonwe pụta na gate ndị ahụ jụọ eso ya wawo onye rute ya yes agwawa na nwanne ya nwoke na police station na ha nwa amaghị ihe ji chọrọ ya bịa na just ka ha nyere ya aka n'ihi na akwa obege n'otoshi emege ha si oke n'ebe ha ma dị estate ebe ọ na-ekwu ka ha ga gwa the young lady na ọsọ nwanne ya nwoke na-eji ya na police station ya si enwe nwanne ya nwere na ya enweghị nwanne na ebe eshibi ego mahadum ịbịa mahadum abịa school na ọ dị fa na enwe nwanne ya nọ hia enwekwara nwanne ya ga-abịa ilete without agwanye na enweghị nwanne na school a na onye ọwụ sịkwa na aha ya wụ gịnị ha akpa aha this guy na ya elewe ha si na ogene na ọ sị na nwanne ya nwaanyị na ọkwa ya nwanyere ha adreesị ha jiri bịa na ọ bịa na nwanne ya na bel obegbukwe na onwe dị ya nụrụ nga ya chi ikwu okwu otu obisi ya sọ dị ya chi ikwu okwu otu obisi ya dị ya jụọ ha sọ mekwara nke na ya sị mgbe o ru na steshọn na ọ ga-ama ya erute na steshọn ọhụ ya etewere n'ukwu ya etewere n'ukwu ya na-eti bido ya ma na gara niile ahụ na-eme na onwe dị obi ya nọrọ nga jụwa sọ gịnị ka o mere a na-akọ na another enyi ya one of his friends jikwa snatch a young lady's handbag ka ọ gacha na mkpedịta ụzọ na oge mgbede na ihe nọ n'ime na o jikwa wụrụ blackberry and as of that time na ihe nọ 100,000 this agashiwa ihe na akpa ma gold necklace na ya nwa na group ya ga-eweta the money na sanagodi ya na bel ya sị nụkwa ya jụwa esi na ọma anya ihe a ya si ama ha nye and the first time ya na-ele this young man anya ya na-ele mmadụ anya onye ahụ ekwu okwu ya hụ na onye ahụ kwugo eziokwu ọgwawa ya si ya wụhụ onye oshi na ezubeghị oshi before na ihe a mere na ya eso ha na ya ama ha anya na oya ezubeghị oshi before and he would never learn it not in enwe condition ga-etige ya bụ onye oshi. Ya jụwa esi ele ihe o ji claim kwa na ya nwanne ọgwa ya sọ naanị ya the only person mkpụrụ obi ya na-akpọ na this school nọ naanị ya wụ the only person ya echete soli enwe peace na ya biko ụtọ ọbụla ọ ga-esi mee help ya ya elege ihe ka elege ka agwụ ya ọ na-ekwu ya ọ na-arị ka emetụta ya aka na mkpụrụ obi ya chi take action ya ọ na-arị ka awụga mmiri na mkpụrụ obi ya ele ya obi ekweghị ya nọrọ nga si ya na nwaanyị a na-ebelụ nọ mmadụ ya ga-akpọ somebody rịọ onye ahụ nye onye ahụ ego abịa na ya na bel echeke ihe ya so n'ime akpa the girl ya ga-eme ite DPO rịọ DPO gwacha DPO si na onye a enweghị onye o nwere ebe a ya DPO jụkwa esi lekwe relationship ya na ya abụọ ya gwa esi na ka hapụ ịga into details na cosmate ya mana ya biko na ele ha oge DPO si na ya adaghị elekele mụrụ ọnụ na akpa na a ga-ewetacha akpa ya dụọ DPO si ashi ala na ya nụ ole ha nụrụ ebu ha detin ole otu o shiri ga ha check everything igwe na-ekwu na ihe ndị boy ketere ọ ga-eweta no 160,000 ma gold ma gịnị ike akwụrụ ọtọ gwa ma ego lazụrụ blackberry den na ọhịa o ketere ya kpọta somebody ana ya na bel ka ebe lụrụ ya elegide ike agwụ ya as of that time ya were 30,000 naira extra money nye esi elekwe na ọhịa eji na ya wee ego enyere ego feeding money ya na ya ama ihe o ji bịa na school a na-achị frustrate ya na ya mere na ihe nwere ike imere na ya biko na ọ wee brilliant young man na ihe group ọ na-eso a ga-ekwe ya in fact na ọ na ihe group ya mere onye ọbụla ji na-atụ ụjọ dịka enwere ka ọpa na olegodi ya mmadụ nọ na nwedị ihe ọ nọ nweta fata nwedị ha obi mgbe ọ ma na ọ dị this soft ka ihe o ji na-atụ epulari stunt everywhere na-ahụta ya like a hard man the guy ekweghị ihe n'akwa kelecha ya graduate onye ọbụla gashi ike nwụjọta ochi sọt onwe ya kwụtọpụ the body ka aha ga ya ma onye ọbụla pụtacha ya wa gawara onwe everybody dị ka onye ọbụla chọrọ ụzọ ya ọcha chọrọ ụzọ ya na ihe ya na-agwa m na o mere years back nọ ya ka ya nọ ya makwan presently na m hụ na ọnata Nigeria dị na ya rụgakwa ha ọrụ na ihe emege no business na-enwe one young man hụrụ ya si ya na ọ laikiri ya ya ele the guy o zuru
ahụ dị oke o kwesịrị like o ruru ya na ya bụ ime ihe ma age ma ịdị ma chọọ ma gị na ndị o nwere nke ọ na-eme ya kwere n'iyo na nwamba nọ na naanị ihe kwetebere dị ihe na design matara na ọ naanị 3 days kpọị o rute na Saturday ya ọ gwa ya si ejikere pụta ka ya take out na enyi ya nwoke mere travel na ọ lọtala na ka enyi ya bụ ga hụ enyi ya nwoke na ya jụrụ o mere travel from where sị na ọ gara Abuja na business trip na ọ gara Abuja na ọ man ya so oke ya ejikere nọ pụta Saturday ahụ ka aga hụ na enyi ya nwoke lo and behold enyi ya nwoke nụtara awụrụ this boy nye gị nsogbu kele polisi mere arrest cosmate ya nọ get obsessed with her years back ọ bụrụ na ọ wee enyi ya nwoke ọ na-ekwu okwu ya ozugbo enyi the guy hụrụ ya ya etie gụrụ ya kulie ya elu enwe ihe wikuli okwu ya eruwo ala shoe ya dapụ o kulie ya elu n'ihi na the guy nwere height kulie ya elu si na Chineke na-ekele na e bless ụbọchị taa jụọ enyi ya nwoke si no na this one na-aga walk na ọ manụ enyi ya nwoke ewewe na oge si ya na how na ya ụma ya na ihe anwụ ya ka matara orubekwe 4 days ya matara this girl ọ gwawa enyi ya nwoke si ewepụ aka kpamkpam na nke a ga walk na ga-eji this girl ele datin na ọ gaghị walk na mmadụ ga anwụ enyi ya nwoke si agwa nsogbu ya nọ na nọ mana ya ka achala that particular freeze na ga-eji this girl ele check datin na ga-eji elegha ya hụta onwe na enokwa na chọrọ iji this girl chọrọ iji eme ọgwụ eke ọ gịnị wụ ihe nka nwaanyị mba nọ o teore nnukwu ya gwa ya sị kutu ọ na-ekugharị aka nwa bebi kulie ya elu na ya sị Chineke na ọ na-agwa ya na ya agbalagharị na mahadum na as long as anyị ya abụọ ahụ na ya ga-agbalagharị ya na ọ dịghị possible na good thing nọlụbeghị di and ọ wee nye nwoke na kelewezie the guy na o kele na ugbu a ka ya hụrụ uru ihe Chineke ji plant ya na ya bụ jide na mma even though na ya ekelere na ọkwa ma na ọjụọ enyi ya nwoke jụọ sọ gịnị kwana yes na nwa nọ ihe tune nwa na ihe spend ego to this girl na ihe anwa mkpụrụ obi ya na soul ya na akpọ na ya dele bịa ga-ebido da akọwado obido na ọ wee long journey mgba ka enyi ya nwoke n'ụtụtụ ji kwụpụ ụkwụ n'ọkụ bido chiwa ọ gwaba enyi ya nwoke si biko wepụ aka na this girl enyi ya nwoke na-emekwana ka already wepụla aka like o bothered dịdị hụ bothered ọ na-arịrị aka n'isi si nna ya na wa ọ gwawezi enyi ya nwoke no ka na ọ eji ozi were onye ọzọ tara ya na ọwụhụ nka na ya ekelere ọ ya ka finally ọ teta shoe ya ihe otu o si eyi jigo shoe ka ya wụ queen o were shoe ikpe ya n'ụkwụsọ ngwongwo bịa ọ bịa dịcha well made ma moto buru bịa ma gịnị na ọ dị oke na ya dịkwa ya doubt kwa na ọ na omega oke n'ihi na that time ha nọ school na ọ dị brilliant na ya ma na ọ ga-anọ ọfụma na o wetu isi na ọ ga-agafa so na ọ dị large olukuru rich na ihe a niile awụghị ọ bịaghị ha surprise n'ihi na ya wụ young man na o deserve ya ọ ya ka finally eburu oche ebe ige ya nọ n'oche gwawa enyi ya nwoke si ya na ya biko hapụrụ ya nwa ya elekwana nke nụtara ya na ya turubịa anya automatically enwezi ihe omega ọ na-arịrị aka n'isi si nna na wow ya jụrụ wasị ele ihe o menere na ọwụ ka a ga-eji etest datin ma ọ chọbụrụ iji eme ọgwụ ego ọ ya ka ha ṅụwakwara mmanya ṅụcha rie ha kwụ ụgwọ ruo mgbe a na-ala ya sị na onye kwọtara ya bịa kwọla ya ọ gwawa ya sị asistans na ọhụ nanụ ya merenụ ke cosmet ya sị bịa kwọla ya ebe na ọ ya nwa ga-akwọla ya na ya nwa ma ihe ya na-ekwu na ya nwa ga-akwọla ya ya saa na ele ihe o menere na onye ọ kwọtara ya even though na cosmet ya gwa sị na ya nwa ga-akwọla ya ka ekpọrọ bịa achịwa si ya don't worry na enyi nwoke ga-akwọla ya gbana nkịtị ije dị anya ọ ya bịa gbachara na ya ma onye nye ka ewu is not like always stranger ya gbana ya nkịtị oyu ka alawara ke abai moto ke kwara bịa abai moto ya lawa ke cosmet ya banyere ya moto ịkwọla ya ebe ya bi n'ime moto ka ha na-akpazi nkata ya gwa ya ọjụwa ihe ya na-arụ ya ekwu gwa ya biznes ka a na-eme okwukwene nke ọ na-eme o mega ọfụma nwanyị mba na ọwụghị obere ihe na dị kind dị not good ọ ya ka ha larutere ya jụwa ya sọ gịnị wụ ihe a o kwuru mgbe ahụ ọ sị na ọwụ onye ka ga-eji ele detin ọwụ ya ka ọ ga-eji ele ya na da enyi ya nwoke chọbụrụ iji eme ọgwụ ego gịnị ihe ahụ na statement ahụ nwere ụtọ dị ya na ọgwọwa sọ ọwụghị obere ihe o na ugbu a ka ya mana Chineke hụrụ ya n'anya na Chineke onye ọbụla ya hụrụ n'anya Chineke anaghị ewepụ onye ahụ n'ike na ọkwa na onye ahụ ka a ga-eji agba kalịkalị
were zọ nchọkọrọ were test ya something no na ọhụ na Igbo na Jehova kekọrọ ya na ya abụọ na ọgbakwa ọsọ from now ọsọkwa ya ekwela Igbo mgbe ya na Belechi ọwụ na ọkwapụla na one way or the other na ha abụọ ga-abịa chịkwa back together na ọwa wụghị oge ka ha egbuga ihe na anyways ka ya gwa ya na o ruru ikele Chineke na o ruru ikele Chineke jaa Chineke mma ya na ya abụọ ga-aga chọọchị ga tọọrọ mma ma kelee Chineke ya wee sọpụwekwenụ ka ya n'ọmara ihe eji agajere chọọchị ọgwa wee sị enyi ya nwoke anọghị ya ndị enyi ya nwaanyị 4 anwụọna 4 girls ọ yere each one o propose well marriage ka ahụ arịawa that very day ọ ga-propose marriage ka ahụ laruo ole sọwekwe ọla rughala ọrịawala ọrịa ahụ ọkwa na-arịata ya ka ya nwụrụ ya end up iwe onye enyi ya nwaanyị nwụrụ o nwetaghịkwa onye ọzọ the same abụọ anwụọna n'ụdị ahụ o decide ịchọwa solution na something dị wrong somewhere na ndị pastọ eriele this guy ego na ndị pastọ even ego ka ya banye nga na-achọ solution na-emecha na were nna m arụ ndụ kwanye ya n'ime mmiri ọkwa onye mechaa maka ikpeazụ ka e mere mgbe o luzuru the 2 girls onye pastọ onwe ka emecha enwe ka ha kwụchara kwụọ 1.2 million pastọ na chọọchị and ọchọkwana ihe ime na ihe ọdịnala na ha wụrụ ihe ya onwe sefu ọkọtakọ dibịa ya dị iso ya gaa n'ihi na nke ya ma anya ya ka ya ma anya ya jụọ ya sọ na chọọchị ka a na ya na ma gara aga kwanye na mmiri ya sị na ihe ọwụrụ usoro ndị chọọchị ya si ya mahụ ọkwa otu chọọchị ọwụ ha gara na Delta n'ọwa otu chọọchị ọwụ ha gara na Delta steeti na mmadụ mara ha ntọ ha gawa n'ọwa otu chọọchị ọwụ ha gara na Delta steeti na ọwụ ihe asị dị gaa weta ka ọzọ narakwa ego zụta nnama na akwanyere nnamarụ ndụ na mmiri emechasị na ọ dịla na ya ga na ya everything ọ dịla o meta another girl enyi chọọ another girl like ya gwara mete ya enyi propose marriage the girl ekwere na mgbede the girl akpe na ezigbote isi na awa ya na isi waga ya na ya ahụ bụ dịka isi ka mbụ befe mara the girl akpọ ya ọsọsọ nọ n'ụlọ ọgwụ ọrịa 2 weeks the girl anwụọ enyi nwoke daga ya break eda enyi nwoke break down na ọ gara ife ntị ya nwoke atọ ya ọjụọ esi na ihe arụkwa ha ọrụ na that means ihe ahụ no problem that means ihe ahụ no share na ka something dị wrong somewhere na nwaanyị mba nọ this guy na-akọ akụkọ nọ na moto ya na ya bụ ya na-ele bash bazuo onwe shan sọsị gịnị shan ọkụ na mamịrị ọka bido bawa ya ghọta ihe ọ sị na ha aga ikele Chineke together ya jụọ sọsị gịnị o repeat wee bidokwa akụkọ ya akọchaba akụkọ mafọkwa ka na-repeat akụrụkwa akụkọ na-aga the third girl anwụ ha ebido move wekwe chọkwa solution ọgwa ya na-enwe ebe mmadụ si ya bịa onye ka aha gara amagadịga ya akwa ewere mmiri odowa na ọwụ nwunye mmiri ya na nwunye mmiri ya onye ka ọzọ si na ọwụ na ụwa ya mbụ na-enwe onye o mejọrọ na enwere gel o mejọrọ n'odi gel na ọ bụrụ ya ọnụ n'ụwa ya niile a na-akọ onye kọrọ gbanye ọbụla akọọla ihe ọhụrụ ka ọ kene ọhụụ otu a ka this guy spend ego anaghị n'aka and all big boy ego anụteghị ihe na problem nwere na gaa onye ka atọ dịtị na meghekwa again onye ka somebody si ya na ka aga enwere ebe a na-aga nwere ebe a ga-akpa echi nga zulie ihe gawa Benue steeti ọ wee bagara ka ụgbọelu na ndị manụ na ọ na-ahụ ncha rute emechakwa ihe mere n'isi dị guy the fourth girl ka nwụrụ last year ke fourth one anwụrụ nọ ọ wụzi ebe ozụmọ ọtọmọhekere gbara ya sị mba somebody agwa ya na tinye ihe a gwara ihe a okwu gị na o mekwere nwanne ya nwoke na o mere nwanne ya nwoke kama ọ onye ka na nwunye ya nwụgara na ọ bụghị enyi ya nwaanyị na nwunye ya nwụgara people asị na o ji ya emege ọgwụ ego na ka ọ gara ebe ahụ mechaa ihe niile o mere ọ lụọla nwaanyị ọzọ ọnụ fele ihe ndị ka ọzọ na-anọ still ọnwụbe ihe mere meaning that ha na oketi na nwunye nwanne nwoke a na ọka dị ndụ na ihe mgbe ụfọdụ na uwe ndị ọjọọ na-eme ya mmadụ ka enwe ike gbara ha ọsọ ka enwe ike tag ha ritualist or this and that ha abịa jụọ ese because onye nke agwaga ha enyi nwoke na gwaga now from experience na ogwaga na based on experience na ọ ebe nwanne nwoke gara nweta solution ha ga rute ebe ahụ ihe onye ka ihe a nara ha dị close to 2.5 million the guy emecha gwa that na ọwụ na ọ ga propose otu any girl enweghị ihe mere that girl na ọ bịa ebe a bịa were ha ego na ọwụghị obere ihe ọ wụzi ya wụ the next girl enyi nwoke chọrọ maziri enyi nwoke iji try ya this thing ya akọ aka na laps si nọkwa
ọ bụ ụkwụ ya bụ bido jụọ oyi hit ebido mewe na ọ bụ ụkwụ ya sị enokwa na ọkwa na ndụ gburu ya ọnọwụ na ọgbahọ ha ka matara na ọhụrụ ọhụrụ gị na-eji ike agwa ya will you marry me because ya onwe nwere ike ọgụ ha ekwe na ọ gaghị erute like 1 month 2 months were ego spoil ya mee ya present onwe ya well nke na ọ ga-asị no so that o propose nke si yes ara eme ga arịawa ma na in fact Chineke na-aga ekwe ka ihe ode nwere ka ọ laluo n'ihi na ya were ya ji ozi obi eso gị nya nwoke na ebe a niile ọ na-agbarị na ọya na ya bụ ọsọ agbarị gị n'ọwụ ihe mere nọ na ile na ihe o kwuru n'ugbu ya jụwa esi na ọgwa nye nwoke anọ na kọt ọgwa esi ya nwa gaa na eme ihe wute onye kọt no na ọ hapụga ihe skuul ahụ ya ihe na ọ hụrụ ya na ya enweghị obi na enweghị ike ime ihe emege bụ that time ọ bad boy something na enweghị ihe dịka enweghị ihe ọzọ ya gara ya gaa na ọ nweghị ihe kọt na ọkwa leso nwere ebe ya onwe bilọngụrụ ọ dị awe ya esonye na-achọga solushon mana ọ gwabeghị ya n'obe na ntị na onwe ihe nwe ihe ọnụ na otu ogbenye or something ọnụ na otu ọjọọ ọnụ na otu nzuzo to the best of his knowledge because enwe nke ya nọ na ya na nwaanyị mba nnọọ na ọ wote ya na this guy ọ na-abịazi before mana ebido like we before mana ote ya na-agwa m ihe ugbo na two of them hụrụ onwe ha n'anya mana echeta ihe mere enyi nwoke obi amapụ ya otu obi na-agwa ya sọ ọwa wụnụ ya na enyi nwoke nọ na destin ikekwe onye ka emete ihe asị eme ọ wụrụ ya nwa metere gị ya in fact ya dị confused ya ejiri sị ka ya kọsatụdịrịla m ihe n'ugbo ene na mgbotowere ya ụmụnne m jụwa sị owo osogena ma ọ gaghị akwụkwọ n'usoro n'ugbo na ịntanetị ya sị onye ahụ enwetadị time ọ dị too busy with his work na time ezugiri ya na onye a na-agwa m awụhụ ma all big boy na ọ dị too busy with his time na ọrụ ya ma gịnị na ọ bọmpụgod into this video and so what na ọhụ ya ọ ga-achị ọchị ọ ga-asị ya o na ya ka na adapt kwa ya na enweghị much na ya just chịnụ from ụmụnne ka ha were akụkọ n'otu onwe ha ọdụ nwere asị nwanne nne m anna m ihe ikwuru from ote ishi ịkọ ihe n'ugbo eche m na enwere ka enye nwoke ebe a ọsọ chọọchị ka ya na ebe ọgwarịga ihe somebody mara from school marakwana ya na onwe ha obi marakwana ya na ọ ma akwụkwọ na o deserve ihe ọrụ ebe ọrụ ga ndị ọrụ ga ọrụ chọrọ ya onye diri ha na-akwụkwanya his word it's not like ya onye ga-asị na ọ bara otu na ọ gara ga eme ka ọzọ mana ihe niile werekwa enyefe Chineke n'aka ịlụ this young man ị gaghị regret ya n'obi m ọ like genuinely and Chukwu nna bịa gosikwa ọṅụ that truly na ọ wụ onye ọgide nwere ṅụ bịakwa n'ọnụ ọnwụ bịa belụ ha aga m akpọrọ ya ọnụ ọnwụ because amabeghị m maka ọ wee mere ka ikpeazụ emere ọ ga na-arụkwa ọrụ Chukwu nna nyere nwokorobịa ka aka ebe ọbụla ọ nọ mere ya ebere ma ọ bụrụ na ọ ma ihe mege ma ọ bụrụ na aka ya nọ na ihe mege Chineke na-anapụta ya pụta ebe enyi this same young man bịara n'ọnụ ihe ga-abịa gụpụta ṅụ kemgbe gị na-ekwe n'ọrụkwanụ it's not like ịmụga ya amụga ihe wụ cosmate ṅụ ịmara gị na-spend years na mahadum ya enweta problem si na ọwụ gụnwa onye ya nye adreesị ndị kwesịrị ya kpọrọ n'ịwụ nwanne ya nwaanyị gị jụọ ya nwaanyị ya sọ nke ka mkpụrụ obi ya na-akpọ ọ love him genuinely ebe ikwetele enwe ihe na aka onye ji ihe nwata weli aka ya elu aka ji ọ ga-ewetu enweta Chineke na-eche emehie o mee ghọta meghie ebe nne ya na nna ya nwụọ na ọsọ gị nwawa onye mkpụrụ obi ya na-akpọ gị bịakwanụ enwere reason ijiri ga buru mmata ahụ n'isi belụwa ya mewe ihe niile ọwụ mgbe ihe ekere ya na ihe iwere kii na-awụ kiti ọ ga-agbabe mana ihe wowo na abụọ wụ locket to each other ebe after how many years destiny ebuko hekwala ụlọ ya bịa napụta ha na this situation amasị this young man hụrụ n'anya Chineke nna nwere purpose destiny na abụọ magnetic each other so hapụrụ ụjọ atụla aga m asị nye ya chance in fact ọ na-abụọ jikọ aka ọnụ were nyefee Chineke n'aka yes ụmụnne m ọ wụta osu m shi bịa gbotere ya ọnụ enwekwa ihe ụnụ ga-agwa ya werekwa ihe mere ya wee ṅomere akọ ụnụ ahụ na nkele ugbo na-awụ enyi nwaanyị ka ha nara gị ụfọdụ ụmụ nwoke ha na-ana ha wụ nwunye onye nọ n'akụkụ bịa sị na o ji nwunye ya ụmụ ya ndị omi ya emega ọgwụ ego na-ama amaghị na this young man ọ problem ya onwe tụrụ solution imagine na ụmụ nwaanyị these girls na ihe eji anọ ga nkọta ha kwa enyi ka enwụọ ndị bula ndị nwe ya ga-eburu ozu nwa ha ga-elie enwe onye gburu ya nothing mana ya onwe ya ma na here no problem ya
Imagine that na okay na this ladies na ọlụga ha alụga ka ọ gara ga ya kwụ ụgwọ isi ebe a lụrụ nwaanyị ka a ga-eli ya eli otu lie abụọ lie atọ lie anọ. Ụmụnne m, ihe ga automatically that man agaso ji nwunye ndị omenye emega ọgwụ ego ya lụọ ya were ma ọgwụ ego were wakọrọ ihe. Ụnụ ahụnanụ enwe onye ga-ama na the man aka ya dị ọcha ọ maghị ihe egbuge nwunye ya onwe sef tuge solution. Ọ wụta ụwa na-arụ nga ịma dabere ka ị ga-akọwata obi wa akpa onye ọbụla nya ke kelerenụ m Chineke n'isi nwanne anyị nwaanyị ma sokwanụ Chineke nna ebe ọbụla da ya ọma nọ ihe ọbụla wụ solution to that problem ya ekpughere na ka o mee ya once and for all. I can imagine ihe dahịa mmanụ gaga through ihe ọ gabiga ka dịghị ezi. Ụmụnne m, eburu ozu onye ọzọ dịka ebukwuru ewu. Ihe a nwere ike wụrụ ihe onye ọjọọ mere ya, ihe a nwere ike wụrụkwana ihe o metere na ọmazi oche o mere chefuo. O ji dị mkpa ka onye na-eme ya tawakwa eze ya gụwakwa ire ya ọnụ mara nga ọ gbara mee ka ọ ga-awụ ihe mma ya nwere nwe ike place nwe problem a ebe oshi. Ụmụnne m, ọ nga ọha nọ m n'ọnụ m si mabịa gbotere ya ọnụ ọ gọkwa akụkọ kọmentị ọnụ ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.